Nnọọ ndị nke m, anyị chọrọ ịmụta ndị okwu bidoro na o tata. O ngwanụ ka anyị bido. O o okpu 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 means cap. Okpu cap. Okpu cap. Okpu cap. Oche. Oche is chair or seat. Oche. Oche chair. Oche chair. Oke. Oke rat. Oke rat. Oke rat. Oroma. Oroma is orange. Oroma. Oroma orange. Oroma orange. Ogbo. Ogbo means sponge. Ogbo. Ogbo sponge. Ogbo sponge. I hope you enjoyed the video. Please don't forget to subscribe, like, and share. Bye.